ise anyị na-enwe aṅụrị na ụmụnne anyị ndị a na-atụkwasị arọ n'enyi arọta. Ọ bụ ndị na-eme ncheta na amụ ha n'ọnwa Mee. Anyị kwuru ihe dị mma ga na-emere ha. ise Dịka anyị gbakọrọ tata isoro ha wee nwee aṅụrị maka ncheta ọmụmụ ha. Kwa ahụ anyị na ha ya na-agbakọkwa na-eme ya na-arụ isi ike na ịdị mma. ise raise your drink as you say ise Ihe ọma niile Chukwu kwadoro ha ga-eru ha aka. ise Ọ bụrụ na ọdịnala ọ ga-eburu ha ome. ise Ọ bụrụ na ọdịnala ọ ga-adara ha n'ala. ise Ha ga na-ebuwanye n'ịmara Chukwu na ịsọpụrụ nne na nna na mmadụ niile. ise Ọ ga-adịrị ha mma n'ụtụtụ, dịrị ha n'ehihie, dịrị ha n'anyasị. ise Ọ ga-adịrị ha mma na nkwọ, dịrị ha n'eke, dịrị ha n'orie, dịrị ha n'afọ. ise Ihe dị mma ga na-akpọ ha ihu mgbe niile. ise Dịka anyị niile nọ ebe a na-enwe aṅụrị na ha bụ ndị amụrụ na Mee na-enwe aṅụrị. Ọnwa ọzọ ndị amụrụ na Juun ga-esokwa bịakwa na-emekwa ihe a na-eme tata. ise Anyị ncha na-enwe aṅụrị. Dịka ha mere nke a tata, otu ugbu a n'aha ọzọ ha ncha ya ezukọkwa. Ihe a ga na-ekwu na oroyi ga-eroyi n'osọpụ agaghị adị. ise Ndị ọzọ ga-esonyekwara ha ise wee na-eme mmemme a. ise Anyị na ya Chukwu ka ọ gọzie ha n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. ise cha Igbo kelenu Alright, ka anyị kwekọrịta nọ. Ka anyị kwekọrịta nọ. Ka anyị na-akwanụ na-aga. Ka anyị na-akwanụ na-akwanụ. Ka anyị na-akwanụ. Ehe. Ka anyị kwanụ. Ka anyị na-akwa.